ka ehi na-eri ihe eji emeri ụtụtụ mgbe ahụ ọ na-emechipụta ya wụrụ nri mbụ ị ga-eri n'ụtụtụ tupu ị pụọ gawa obodo mmọnwụ gaa obodo mmọnwụ ma ọ gawa ọrụ ma ọ gawa ebe ọbụla ma ọ gawa anyị akwụkwọ n'ụtụtụ o nwere akpụkpọ na-enufu n'abalị ụtụtụ ụgụrụ ejide gị ya ga-efe nwa mmiri Igbo aka nakwa n'ama egwuregwu ebe a na-ewetara na ihe mfere na ihe mwagharị niile dị iche iche na-egosi ụmụ ụwa na a ga-asụ nkwa Igbo na-etinye ihe bekee n'ụdị ọwụla n'ụwa ugbu a maka ọtụtụ ndị mmadụ chi na ọ dịghịkwa fecha ịsụ Igbo na-etinye ihe bekee mana ka o si na dị onye mere na ọta ahụ onye na-eme ihe onyonyo na-eme ihe egwuregwu pụrụ iche kpọrọ akpọ ama ama ezigbote ebe ọkpọdo ala Igbo amaghị ebe o si mana ọ ga-aka mma na o si ya n'ọnụ ka unu mata onye ọwụ odogwu pụrụ iche na-emesi ihe ike ọ na-anyụsịkwa ihe ike n'ala Abuja araba m ele otu i mere nwoke ọma odola m ga-ama gị ụdị ọkpa na ike onye ara isi adị ya mma isi ya lọhuo owe oge nke gị ọkpụ ikpo isi gị kwesị ndị ara ahịa Igbo ndị pụrụ iche atakwala m ọgbọ ọzọ Igbo ekunu mere aha m onwe nwekwa Frederick Chukwuofoma ndị mmadụ mana ebe niile n'ụwa niile ka Fred Bright ahụ m onye iberibe nwa ọrụ ọzọ ya na-arụ nkweri ka ekwugheri akwụ ụgwọ ebe na-azụ ụmụazị na-enyekwe nne na nna wee na-ewetago ọka isi eme Igbo dị ndụ nwee ihe na-eme Igbo anyị na-asị ya na-aga n'ụdị pụrụ iche ndewo nwanne m ahụ m onye Enugu onye Ani Nri onye Uduma Ezinato Ọhọfịa Uduma Ani Nri Local Government na ngalaba Enugu steeti yes ahụ asụ Igbo ndewo mana ịbịa ị bịara m egwuregwu dịka obodo si wuru omenala anyị ama m megara ọta akara mgbe dị nke ntakịrị n'ala Igbo ị gara ọta akara n'ụdị pụrụ iche pụrụ iche mgbe ọ na-eme na ịchịbakwa tụsị gị tụfu aka gote emetụ gị na ntị ịma mma ka a gbara shọkị ọwụ taa ịtụfu ya o teela agbara shọkị azị mma jụọ gị mgbe ị na ọta akara akụzi dị iche iche dịka ihe dịka ọnụọgụgụ ihe ibu n'isi na edemede ọkpọ kụziri ihe dị otu ahụ ngwagwara anyị abịchiri Igbo si na a ma ruo na azụ ya nke zi ya ga-afịa ahụ gaa n'iru nkịta ka nchi azụ ga na-amụkwu ya ọzọ maka na m chọrọ ka ụmụ m na-asụ amasị ego ụmụazị gị na-asụ Igbo n'ụdị pụrụ iche wụọ na-asụ bekee were bekee na-asụrụ anyị fone ịfụ nwa Igbo si ya keki mee ọsị gị onwe eme m ofe obere ka m bee akwa ya nsi ofe obere ka m sị gị yee laka m ji eme onwe m ka ị gbasa ihe n'Igbo m ga-ama onwe nsị ya oge rere eze ndị Igbo na Stockholm na Sweden nsị ya onye isi kenesa ya anabata anyị si egwu ofe ọra ofe ihe niile dị ebe ụmụ ya niile pụta nsị onye eze kere aha nwa gị n'Igbo maka nwa ya dị anụ Igbo ọbụla bịa n'ụwa nsị isi ka aha nwa gị nwoke a ọsị kpọ nwunye ọsị ya dalin biko kedu aha Igbo ya maka ọmarọdị ya na onwe ya ama ha ma ya fụkarị nwatakịrị na-asụ asụsụ Swedish anọdịrọ mma ebugodo ụmụ ihe bịa oge m gwara o metụrụ ya n'obi mana ama m na onwe mgbanwe obi oge mgbanwe obi onye pụrụ iche obi mgbanwe ka o wee kụzie ezi ụmụazị ya ụtọ ọbụla si wee dị na kụzie ụmụ bịa wa weta m ya larụla ba mkpụrụ gị ga larụla ozugbo ya mechie ọnụ ịma fim papụsị gara fim mechie ọnụ ime fim ụra mma ya pụ ọsọ egubekwara anya bichidi ya kelechego abụchidi efu nke na-akpuchizi ọ na-ekpuchi anụmanụ ihe na-ekwu isi abụ gịnị abụchidi efu gama Igbo gbaghara na m ga-amụ ya oge ọzọ m ga-agụ ga-ebido n'izu were ikpochi maazị ya ma tata onwebo ji m biko ọka mara eziokwu ndụ Igbo kwuru eziokwu ka m jigere gị Odogwu Fred Bright ị na-agụ ka ị na-akpụ isi ala ama agụ ka ọfụma nwa Chineke enwe nwa Chineke n'ụdị pụrụ iche gụọrọ anyị abụọma isi 23 abụọma isi 23 ana m aga gị ntị abụọma isi 23 na Jehova
onye na-eche ndị ka atụrụ onye na-eche gị ka atụrụ ama m ahụ m atụrụ ma ọ kamara m tinye ewu ebe ha ewu ka m jee na-eche gị ka atụrụ ma nwanụ mpam ike ịgwa m na ụmụ ya ka m ji nwa hazie onwe m ga-egbu ga ihe nọ n'Igbo iwere ezigbo nwafọ Igbo ihe m na-amụ kịta igbuhere gị ụzọ pụtụ ihe mara ihe m na-amụ kịta n'Igbo kozie kwụrụ ọtọ ọ dịka ọzọ emere ị chọrọ ịgwagbu ihe niile biko ka m jigoro gị biko siwuru onwe ayọ m chọrọ ịyọ ndị na-enene ihe mmemme a na-eme ama egwuregwu ka a na-eme ihe a na-eme kịta nwa bara ezigbo uru ihe na-eme m kịta nwa na m onwe m agụ nwụọ abụ ọma n'Igbo na bekee kịta nwa na ụbụrụ m ka m ji wee gbanwee oke tụgharịa n'ụdị pụrụ iche ghọtago ka ị na-eme so anụ ọnụ ka ị na-emebute so ọkwa ụra mmadụ nwe ụnụ fụrụ ma ọ iji ọgwụ ụnụ na ọ na-ewute m n'ụdị pụrụ iche o kwesịrị ka anyị na-asụ Igbo sụọ Igbo na-etinye bekee ọbụla ndị a na-etisi na ndị ugwu a na-emeri anya na-emeri a ga-asụ nwa asụsụ be a na-etinye bekee ọbụla n'ụdị ọbụla ị ga-anụ ndị that is but because of just that ọ na dị kịta nwa na eburu ego m ya n'isi m ihe na-akwa ihe dị ka akwa o kwesịrị ekwesị ka iri ya dịgo chukwu a na-agara ka m jigodi gị mgbe ahụ ị nọta akara ka m jigodi gị kwuo eziokwu n'ihu Chineke n'ihu mmadụ mgbe ị dị ihe dị ka afọ 8 na afọ 10 kedu ihe iji emeri ụtụtụ maka nkọwara gị ebe m nọ wee gaa ọta akara ebe nọ ọta akara gị ọ bụrụ na n'Igbo ọ na mpaghara ndị mmụọ abara obodo ndị mmụọ ịgbafe ya Aba si ebe ahụ ịma na ụzọ ikote ekpere ndị mgbafe ebe a gawazie Kalaba na onwe ya wụ na-asụ be ha kịta ka m ga-esi gbọrie ebe ụjọ atụ gị ịma na m na-asụ ikwuru eziokwu ihe m ji gwa gị ha nkịta na ka ịghọta na ọta akara m abụọ na n'Igbo ụfọdụ ụmụ agụgụ ọnụ anụ amara m agụ ya mana ka o si na dị ịma ha ndị ka ahụ ka ihe ị na-eri ihe iji emeri ụtụtụ mgbe ahụ ọ na-emechipụta ya wụrụ nri mbụ ị ga-eri n'ụtụtụ tupu ị pụọ tupu m pụọ gaa obodo mmọnwụ ma ọ gawa ọrụ ma ọ gawa ebe ọbụla ihe n'ụtụtụ o nwere akpụkpọ na-enofe n'abalị ụtụtụ ụgụrụ ejide gị ga-efe nwa mmiri papa m ji aka hazie owekozi apịa ya wụrụ ihe eji akwalite akwara ahụ ya dịkwa ka nke ọfụ dịka ihe ndị bekee na-akpọ jim maka Chineke papa m hazie onwe kozefe m kozefe mmiri ọkụ aka koji ahụ ọ na-abara gị mba akụte mmiri isi nsọ ụtụtụ nwanne ụnyaahụ ọ dị ka nke ọfụ azụ ofe bara na emetụ ya na nwoke gba ya nwa mmiri ka o wee zuo ụmụ ofe etinyere ịkpa nwere ka mmiri ga-esi anya tigbuo ya nnukwu onwe anụ na-akpọ akpụ onwe ebine na be anyị akpụkpọ nwe ebine ọ masịsị m n'ụdị pụrụ iche oge ọbụla m sigoro obodo iwe ebe ọbụla m si bata m na ụlọ na-azị mma biko gote akpụ nwe ebine jitinyere m ofe ọkwụrụ ọ na-ewepụta ụtọ niile ekwesịrị ịnụ na esi n'ala Igbo ị na-anụ ya nri nne kwọrọ aka sie ị na-anụ ụtọ ya ojukwule ka m jikwa gị ọzọ dịka esi na-aga n'ihu ọ ga-amasị m ijikwa nke a n'ama egwuregwu ịma ọ na-abịa n'ama egwuregwu o nwere ka ọtụtụ ihe dị n'ama egwuregwu otu ndị mmadụ na-ele ama egwuregwu onye ndị mmadụ pụrụ iche iche ebinye ego aka na ama egwuregwu ga-adị mma na ọ ga na-aga n'ihu mana nke dị ka ibe ya ka m jigodi gị kedu ofu ihe mere gị mgbe dị ntakịrị niile echefu n'ụwa ihe dịka ọ dịka mgbe ọ dịka mgbe ahụ ị nọ ihe dịka afọ 10 ma afọ 15 ma afọ 20 ịdị ntakịrị ụmụ nwatakịrị gị na-anọ n'ụlọ akwụkwọ mgbe ahụ ga-esi mgbe ọbụla ya chọọ gosi m ga-egbu a na-ejigide ofu ụbọchị ma apụsị ego na ya si ụnụ gbazie mgba nwatakịrị atụtụrụ gị kụọ ihe ti nka kụrụ pan ofu onye mana kedu ihe ị ga-echeta kedu ihe omego gị mbụ omego ejima ka ahụ ebelakwa ama m ejiji ebelakwa ncheta ụmụazị mere ụbọchị hapụ m ihe tika na akụ pan gburu gị ili
ejere m akwụkwọ o jiri m aba izu ụka ofu tupu m onwe m jekwu na akwụkwọ ọzọ otu izu ụka gị nọ n'ụlọ zugoro ike igbu ihe ejima na bụ otu m tụọrọ gị ụtọ ọkpụkpụ atụrụ gị ụtọ ọkpụkpụ ya wụ na ego ka enye ya maka Chineke aka m ebe a karịa ibe eto na ụmụ ihe nọ si na biko ka a na-aga n'ihu nwanne m nwoke ndị ewu n'ama egwuregwu udo dịrị gị Chineke ga-agọzi mmemme ga ama egwuregwu ga n'ihi na mmemme ga-ebulite omenala ndị Igbo na asụsụ ndị Igbo ụmụ ihe m na-agwa ụfọdụ ndị onye nwoke na si mgbe na-adịghị anya onweghị ọzọ tọsị m ụtọ n'obi karịa na DSTV wetara African Magic Igbo ọtụtụ ụmụazị mee ka ha ga na-enene ka a na-ele amụta asụsụ Igbo na-atụ inu ma ihe ọbụla ihe tupu ma na-emechi eweliwe na m gbubiri gị okwu n'ọnụ egbubiri m ọma aka egote ọrụ nkwa ga-awa ịga ka m tụgodị gị nwoke na nwaanyị ke ndị ka atụwasị ụmụ nwaanyị nwoke na nwaanyị isi nwaanyị ka atụwasị ụmụ nwaanyị na-atụ ugwogwo ọ dị ka egbula ha ga-egbu emerala ha m ga ịga ogogo karịrị mana ọzọ tụgịrị gị tụọ ga ịdị mgbọ ya dịzie mgbụmgbụ n'ihi asịsị ọsọ ụmụ nwaanyị toro ya maka m jee nke ọzọ ụmụ nwaanyị nwoke na nwaanyị ke ndị ka nwee obi ndị ọwa isi ya chi ime ihe nwaanyị kwa nwaanyị ga-adụnye ime na-aga n'ụzọ afọ ime too na ya mụọ n'ụzọ so enwe nwaanyị ga-eme ihe ebe anụ si n'ebe a binye gaa ebe nke ọzọ rugo ebe a mee ka onwe ihe mere ebe anụ a mepee ọtụtụ ihe nwaanyị na-emegasị ọ dị ka eriela ha gị ọrụ ịmara ka eze eme ama m emetụ ihe a mmehie nwere ike ọzọ na-ese ya amara ha ba ya n'ime were ya nye gị ya tupu a na-agara biko ka m jụọ gị isi na nwaanyị ka nwoke atụwasị ezo mpa gị na mma gị ka onye ka atụwasị mma gị ọ na-ahụ nto na gbaghara m ma mebi ike mara afọ ka m ga-akpọrọ gị akụ na-azụta ọ na-ahụ nto ka m sụọ asụsụ ibe azụ eburu ihe wechiri nle ya bụ ihe ntịba anyị na-eme ọbịa na-akpọrọ wee ka ọzọ nwụ na mmadụ ba ụlọ wee nụle ewejiwe nụ ịma nọ eziokwu ma ịmara mmanụ sam chọrọ mmanụ obere ya ka obi wee dajọ maka ọma n'eziokwu ka m na-ekwu ndewo igbo si na ọmma na ọ ga-akpọrọ ya ka ọzọ igbo ndewo na ya gara m egwuregwu anyị na nwanne anyị nwoke wee na-eme ihe ọchị na-eme ihe gbasara njakịrị niile na ụdịdị dị iche iche na-emekwa ihe onyonyo dị iche iche na ngalaba nke ala Abuja ka anyị na ya nọ taa ezigbo aha ya bụ Frederick Chukwu Ọfọma onye Uduma Ezinato Uduma Aneri Local Government Enugu State